This evening you will die. More like you didn't kill me, yeah. You only million. Look at the kind of way we're getting cut. You know, I know. I'm not going to get Malcolm, because Gideon, around here. One Nabico, women I need Bobo. More bottles of Batana shop or game or Batania Beno on a gumba. Elapia. Because and them what you name every fan as well favor. If you put as again, maybe outside. You may say Patan is Bico. Because yes, yeah. Patan is Bico. Buy along. More light. No, can you? I can never see me, you know what? Can you visit here? Can you? What do you mean? Okay, you. Hold on. Look at the community living now. We didn't cut her. We will not remember. We're not strong also. More no son. Yes, don't get again now. Oh, no. You could show me because also. All of my more light. I'm all Sprite more cook. Feed you him. Sprite there. No Sprite. Yes, Sprite. More light. To the Melonia. I'm not rather Charia. I will do now. I will do more light. Kidi Melonia. Una lebe ni. I not bankata. What didn't kata? Okay. Nkuja. Okuya. Just to angini agini ada corner. Well, I'm not rather there. Do you want to happen na bazi? Oh yeah, honestly man, I didn't kata I got am maka past ya. Any reference. Got am maka past ya. Mbozu ori, o mbozu no. Can you go to Katanka? Obuno ka na akono ai na akoye ye dika onu. So we gweta mbozu ori. You know ba? Kan jo ya ogini obulu onso to chumo so zugbo nje. Kembe me nzo onwe. Amana radia. Na bi abo. Onwe ndi pass na ewe hiwe. Okay, oni no kita no madu ko gi maka pass gi. Owe gi hiwe. Onye bu na we pass oria, ewu pass. Onye mbe no me Chineke kpo moku, mbuluze man of God. Okay. Muna I bi kita no ko gi maka mgba izu atụrụ alụsị. Gba agbaga ọtọ. Ebe last 5 years. Mgba agbaga ọtọ kpecha gị n'ogbe niile. Onye bụ na mama maka pass gị n'ogbe anụ a. Mkpọgo onye ochi kita, ejiwute gị. Ịma na ohime ka ọ bụ. Bo ọrọ gị ọ pass gị. God have for us. Ọ dị abịa na-esere gị n'onye. Ọ bụchara mana o yitere ya. Wetago onye ochi bụ onye ochi, onye mgbe zuru ochi, onye ochi ka ọ bụ. O mgbe zuru ochi, mkpọgo onye ochi mee mistake. Ọ bụ ihe ọjọọ, bo dị anyị zuru ochi. Nne men more light. Achọbụ m ịlapụ gị ego mmanya. Happy nye meje mana ihe ezi meje. Ọ maka ochi izu. Ihe men bụ ije gị ene meba. More light ije gị ene meba. More light bịa ka enaba. More light kuneke enaba. Onye aka na ebe ni kika meze na. Kuneke enaba. Onye emelo. More light kuneke enaba. Zero.